ụmụ Igbo ekene m unu. Ndị ahụ si n'osimiri bịa ụwa, iso ya ndị ahụ si n'osimiri bịa ụwa, esokwa m na ya. Ndị ahụ si n'osimiri bịa ụwa, iso ya ndị ahụ si n'osimiri bịa ụwa, esokwa m na ya. Mmụọ mmiri, ndụ gị, ndụ m, ndụ m, ndụ mmiri, otu a ka ọ dị. Ya mara unu mma ụmụnne m, ụmụ Igbo, ekene m unu na mpaghara ebe niile unu nọ. Ihe dị mma mere unu bụ ndị na-esonyere m, ndị na-eme na nkụzi a na-aga n'iru. Ana m ekene unu. Ọ bụrụ na tata bụzi ka ị sonyere m, onye ifuru iru ya na onye ị ga-anụ olu ya bụ nwanne gị nwaanyị, ma bụrụkwa eze nwaanyị oge chọpụrụ iche. Abụ m dibịa nwaanyị, eji m okwu ọnụ, jiri mmiri ya na ihe niile dịka chisike ya, eji m ya azọ ndụ. Na nkịta taa, isiokwu nji maka ya bịa bụ maka ndị si na mmiri wee bịa ụwa. Akụzigokwa m nkụzi gbasara anyị ka esi ama onye bụ onye mmiri, mana ekwukwara m iji mee ka o doo anya ma chịkọta na ị ga-eje n'afọ a. Ọ ga-enyere gị aka o doo gị anya ọfụma. Maka ndị si na mmiri bịa ụwa ka m bịara ịkụzi. Adị agba m ụmụnne m, gị bụ onye na-afụ iru m, o nwere ike onwe ka isi wee banye na YouTube, nwe ka isi wee fụpeta iru a, wee fụ taịtụl isi ka ị bata ka ị nụrụ. Ịgwa unu nke bụ eziokwu, gị bụ onye na-anụ olu m na-afụ iru m, na ebidochabeghị ịgọ mmụọ, ihe ịgọ mmụọ amasịchabeghị gị, mana ịfụpetara iru a wee sị ka ị mara ke n'ihe onye anyị n'ihi isiokwu edere na nkụzi a. Mmiri abụrụ ife ọjọọ. Mmiri, ije na mmiri wee gọọ mmụọ, kpee ekpere, dịka ebe mmadụ jere n'ụlọ ụka. Abịa n'ụlọ ụka kịta, o nwere ọtụtụ ụka dị n'obodo anyị a kịta. Ụka dị ebe ọ dị ebe ọ bụla ị chọrọ ijeje ka ụka eje ka arụ ngwa ụka bụ ebe mmụọ gị nabata. Ọ bụrụ na gị bụ onye Igbo na mmụọ gị nabata ịdị na-eje na mmiri, ite na-eje akpọkụ chi gị, ịkpọ chi gị okwu, ọ ga-aza gị. Ọ bụrụ na onye bido aka n'anị wee na-akpọkụ mmụọ, kpọkuo chi gị, ọ ga-aza gị. Ọ bụrụ na onye na-enwe anya n'anyanwụ wee na-akpọkụ chi gị na ikpo chi gị, na ọ ga-aza gị. Ọ bụrụ na onye ịkwanye ọkụ, ọkụ na-enwu, anwụrụ ọkụ a na-asụ, na ebe a ka isi agwa chi gị okwu, ịgwa chi gị okwu, ọ ga-aza gị. Ka ị hapụ ịdị na-eme afọ mmadụ ka ọ na-eje na mmiri a na-asị ị na-akpọkwu chi gị n'asụsụ ya. Anyị na-akpọkwu God n'asụsụ nwa bekee. Nwa onye na-enye unu nsogbu. Mana ịfụzi onye Igbo gara na mmiri na-ekpe ekpere, ị na-enezi anya na ọ na-eme ife ọjọọ. Ọ dịrọ nụ mma ụmụnne m, ka anyị hapụ ịdị na-ajụ nke anyị, ka anyị hapụ na ịdị na-ajụ nke anyị. Agwa aghaghị ịmụ ihe bụ ọdụ ogologo. Gị bụ onye Igbo, cheta na ịbụ ha onye ọcha, otu ọ sọkwara gị si ịgụ akwụkwọ, mee ka olu gị a na-adị ka nke ndị ọcha ma ị na-asụ bekee. Onye Igbo ka ị ga-abụ. Onye Igbo a ka ị ga-abụgide nwụọ. Mmadụ nwere ike ije ebe ọ bụla amasịrị ije kpee ekpere, ọsọ gị ịga n'ime ọhịa ga kpee ikpe. Otu a mmadụ ga-esi jekwa jee n'ụka dị ona, jee n'ụka dị ona, jee n'ụka dị ona, ọ ga-ejegide nke ọbụla masịziri ya. Ọ sị ngwa ka m ntụsa ahụ ebe a, n'ebe a ka m ga na-akazi ụka. E nwere ndị Catholic Church, o nwere Anglican Church, Church of Rome, Church of England, ha jụrụ ebe niile. Pentecostal jụkwara ebe niile. Ka ọbụla masịrị gị ebe a, ihe niile abụ gịnị? Ọkwa na ofu abụkị a ka aka na-achịrị anụ. Mana ihe anyị na-ekwu okwu bụ ụmụ Igbo bụ na anyị nwere nke bụ nke anyị. Onye jiri nke ya egwu egwu. Nke ahụ bụ nke anyị, bụ nke ahụ anyị nwetara si n'aka ndị mbụ na ndị egede, bụ ịgọ mmụọ, iji nzu, jiri edo, jiri ọjị. Dịka onye ụka wetara akwụkwọ Baịbụl wee si na ya ji wee na-ejere onwe ya ụka. Ụmụ ndị na-eyuzu Baịbụl, ndị na-eyuzu olive oil, ndị kwenyere na statu, ndị kwenyere na nke na nke ọzọ. Mgbe ndị si na ha chọghị ụdịrị ihe a, fada amịnye ọkụ, fada amịnye kandụl, mụrụ nwere ndị nke na-amụ kandụl, na-amụ insensi. Ihe niile ahụ ofu nkwekọrịta ka ha si wee kwekọrịta. Anyị ọ bụ ndị Igbo si n'aka ndị mbụ na ndị egede, bụ ndị a ha na Chineke n'okike soro wee gbaa izu n'ụwa, site n'aka fere aka wee ruo nna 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 anyị ha. N'agbanyeghị na ụfọdụ ha dabara iwu, ọ dịzie ka ike ọ na-agbapụzi agbapụ. Onye ọbụla na-achọzi otu oge chi wee dịrị ya na mma. Ọtụtụ ike dị iche iche abata, n'ihi na onye bido mewe mma, ike na-ebube ya abịa. Onye bido mewe njọ, ike na-ebube ya gbaa ọsọ. Ọwụ mmadụ niile ga-emegide odogwu ike ya pụọ, chọkwa ka ọ dị ka ọ dị. Onye ọbụla ga-achọkwa ịbụ ihe ahụ ọ bụ. Onye a mere ọ dị ka Igbo ọ dị otu ata ata, o so na ya. Nya bụ ihe gbasara ịgọ mmụọ Igbo.
ọ dịka enwe ihe dị iche iche ụfọdụ na-ekwu ndị na-agọ mmụọ onye nke na-ekwu na onye a na-eme ihe ọjọọ onye a na-ekwu na onye a na-eme ihe ọjọọ ọ maka otu esi wee dapụcha mana n'oge agbara ọhụrụ anọ anyị nọ anyị ka kwenyere na eji nzu jiri edo jiri ọjị jiri mmiri mmanya ọkụ na mmanya mmiri maọbụ nkwụ elu wee na-agọ mmụọ ọ masị gị ije na mmiri jego ya jego ya ọ masị gị n'ọnụ ọhịa ka ị ga-awa jego ya jego ya ebe ọ bụla ị nọ kpọọ chi gị okwu ị mara na ebe a ka ọ na-aza gị gaba ebe ahụ ihe nsị ka ngwa unu iji nachighata azụ n'isiokwu anyị ji n'aka bụ maka ndị bụ ndị mmiri ọ na-eme mmadụ jee n'afọ agwa ya na ọ bụ onye mmiri ọtụtụ n'ime anyị ejigo n'ime ya bụrụ dibịa mmiri kịta maka na ejere n'afọ agwa ya na ọ bụ onye mmiri oji maka ya ọ bụrụgo dibịa mmiri ọ bụrụgo dibịa ọ ga-amụ afọ ọ ga-amụ ihe niile bụrụzie dibịa ọtụtụ n'ime anyị bụkwa ndị jegoro n'afọ ma agwa na-abụ onye mmiri ha na-agba ụkwụ ha na-akụtụ ha n'isi ọtụtụ ka nne ha na nna ha tupu ha nwụọ ya dọrọ aka na ntị unu agakwa na mmiri unu echekwana je chụọ aja na mmiri ụdịrị nne na nna dona dọrọ nwa ha aka na ntị wee kwe ihe dona o nwere ihe jikọrọ ya na ndị mmiri o nwere ihe o mere o nwere ebe ọ gara maka na ọtụtụ n'ime anyị bụ ihe ọjọọ ka ha na-eme na-eji mmiri wee na-anarazi aka ịmakwa na ị na-eme ihe ọjọọ ijezie ihe ọ bụrụkwa na ị na-achụ aja mmiri ị na-emekwa ihe ọjọọ ga sikwa n'ime na-eduba ndị mmadụ na ihe ọzọ na-abụrọ dị mmiri ahụ anya adịghị afụ mmụọ anya adịghị afụ Chineke anyị furu Chukwu fụ Chineke fụ okike site na gịnị aja na ikuku mmiri na anyanwụ mana ọtụtụ n'ime anyị ka arafugoro ka eje kpọrọ ha aha dị mmiri ha ka eje kpọrọ ha aha nwunye mmiri ha ka egosi egwa ha and na-akpa afa ya na-akpa afa ndị India afa na-abụghị afa be anyị afọ a na-adịghị familiar with you enweghị oge m kwụsịrị nkụzi kwuo familiar spirit mmụọ ọma gị ọ mmụọ ọma gị ka ị ga-abụ ị ga-akpọ mmụọ na-ama gị ya mere gị nwa bụ onye nwe onye mmiri aga agwa gị na iwe onye mmiri gbara jee na mmiri ozu onye ọbụla gwụkwa na onye mmiri ọkwa na-ekwu ya ọbara na mmiri dị gị n'arụ ị na-ekwu ma ị na-azụ ụkwụ na aja ala mana ọ ka ị mara nke bụ chi gị Chieke chi orie chi afọ chi nkwe nwe nke na-eshi okwu mana chi nke a ga-efo chi nke efo chi nke efo na-abụ m nwa ikuku na-abụ m nwa mmiri ọ pụtara na mụ na aja ala na-eso ọ pụtara na mụ na anyanwụ na-eso okwu kama na onye ahụ bụ onye bụ onye isi bụ onye m ga-ebu ụzọ kpọlite na ndụ tupu mkpọba ndị ọzọ otu a ka nsị wee ghọta ya gị nwa bụ onye ahụ bụ onye mmiri ijere n'afọ asị gị na mmụọ mmiri na-akpọkwa nnukwu achọrọ m ime ka ị mara na ọ bụrụ na iji 1,000 million ọ na-atụ gị egwu na aja mmiri iji ịchụ na ọ gaghị agazi asị ka ọ bụ ikwe ghara na mmụọ Chukwu bụ mmụọ na nwa ogbenye na-aga n'iru Chukwu ọgaranya na-aga n'iru Chukwu keta oke iru ọma gị nwa bụ onye ahụ obi gị gwa gị na ibughị ngwongwo je na mmiri je chụọ aja dịka onye nke ọzọ mee na aya ha aza gị asị ka m chọrọ ịgwa gị taa na ọ asị ihe ọbụla ibu iji jee na mmiri obi gị dịrị ọcha jee yọọ maka na ihe ga-eji wee jiri ihe je na mmiri bụ onye na-atụpụ na anaghị ata ụta ọ bụrụ na ịtụpụghị ya atụta ya ka o ya eji wee bụrụ na ihe ọbụla mmụọ ọbụla ị na-akpọlite ya enwe ihe ị ga-enye ya mere gị ọ bụ onye si na mmiri wee bịa ụwa kwenyekwara na ọ na mmiri ka ị chọrọ ka ị na-akpọkwu chi gị tupu ị na-ebido ijebe na mmiri a kaba arụ mata onye nọrọ gị ụwa ụnụ ama ihe mere mmadụ ga-eji wee mata onye nọrọ ya ụwa n'agbanyeghị otu afa si agbagharị ya chi gbafe onye nọrọ gị ụwa na ọ na vileji gị ọtụtụ obodo kwenyere na nwoke na-enọta ụwa nwaanyị otu obodo kwenyere na nwoke anaghị anọta ụwa nwaanyị ya mere jee n'obodo gị jee gbafọ onye nọrọ ụwa ka ị mata ebe isi ka eji asị gị chọpụta onye nọrọ gị ụwa maka na onye ọ bụla ịmata ebe isi dị ka onye na-enwe destination ya ụmụazị a nọ na motherless baby na-enweghị onye ama na nne onye adịghị ya ma ọ nọ nna onye adịghị ya ọ pụtara na ụmụazị a si n'elu daa o nwere nwoke na nwaanyị mekọrọ arụ wee mụta nwa mana n'ihi mmadụ amaghị onwe ya n'ihi mmadụ aghọtaghị ọtụpụ nwa ya ndị ga-echekwa nwa kpọrọ nwa ji echekwa ya ya mere gị nwa bụ onye nọ n'ụwa kwesịrị ịma ọsọkwa ya bụrụ na ọ ji n'ọgụ ụwa akpọ nọrọ gị ụwa ogugu n'ọgụ ụwa nke na nke ọbụla o nwerere onye ọbara n'ime ya o nwerere ezinụlọ o si bịa ụfọdụ isi na-arịsị n'ọgụ ụwa ụnụ ma ihe arụsị ma ọ bụ arụsị nke ọbụla ị kpọrọ ya ọ mmụọ ka ọ bụ
ọnọgụ ụwa mara na ịbụ Mekisedek. onweghị destination onye ọsoro ma apịa n'ụwa jesi ozi ya dịka Baịbụl gwara anyị disapia akwụ ụta ka ị ga-esi wee disapia. ya ha sị m na ịbụ onye Imo steeti, ịbụ onye nka, ịbụ onye nka, maka na ị nweghị destination. ịma na eze nwaanyị si na mmiri pụta ozugbo bịa n'ọgụ ụwa, pụta ozugbo amụ ga amụ na mmiri ka isi kwado ngwongwo gị, jiri akwa gị were arụ bịa n'ụwa biri. ụbọchị ị ga-echi akwa azụ nwa onye ga-ama otu esi wee disapia. otu a ka ndị asị na agbara rụrụ onye ụwa. mana ọ bụrụ na e nwere nwaanyị buru gị n'afọ nwa, afọ akpa nwa, chi ya ike mụọ gị pụta ụwa, ị bịa na-akọ ihe ọzọ. nwe onye n'ọgụ ụwa, chọta onye a n'ọgụ ụwa ka ụwa gị wee nwee isi. ịma ihe ọ ga-eji wee nwee isi bụ amarago m esi mgbe nna m bịa ụwa. odo oge anyị mara na ebe a ka isi bịa ụwa. ijezi ejụba chi gị, maka na ọ bụrụ onye n'ọgụ ụwa ka ị ga-efe. ana m ekwu ya na-ekwusi ike, onye n'ọgụ ụwa bụ gị nwa. otu m nọ mụwa bụ ọpụrụ iche. unu chọrọ ịma onye n'ọmụ ụwa, unu na-eme anya ka onye n'ọmụ ụwa dị. unu afọ ya otu ahụ ka mụnwa dị kịta. ọmụnwa bụzi onye ahụ m na-achọ, bụ onye ahụ n'ọmụ ụwa. ewerego m arụ wee chiata azụ. ife nna ya ozi Chukwu na mmụọ mụ na ya na-abụsoro bịa ụwa na aja anụ bụ nye ekwena ka ife ọbụla bụ emeteghị nke m metere n'ụwa ochie ka ọ hapụ iso m wee bịaba ụwa n'ụwa fọrọ ka m chọọ. ịmata onye n'ọgụ ụwa, ịmata ebe isi, mata onye nọ ya ebe isi abụ onye n'ọgụ ụwa adị ama ama. ị nwezie chi, maka na ọ bụ na ị nweghị ụwa ị gaghị enwe chi. ya mere onye ọbụla nọ n'ụwa ji wee nwee chi, nwekwa ụwa, maka na e nwere ebi ịnwụgo anwụ bịa ụwa ọzọ. okike ekechago sinsi, okike ekechago si n'aka ofu nwoke na aka ofu nwaanyị. otu a ka ntọala asị na-aga. ịbịa ụwa ọfụrụ taa iwe onwe onye nwe onye ọfụrụ. ihe niile nọ n'ụwa old souls, nwe onye nwe onye ọfụrụ n'ụwa. ya mere ị ga-achọpụtarịrị ebe ahụ isi wee lọta ụwa. onye ahụ lụrụ gị ụwa, ọ dị mkpa ka ị ghọta onye ka ị nwezie ụwa site n'ime ejuzie chi gị ife ị ga-eme ọ dị mma. gị na chi gị ahụ emezi udo. ndị chi ha bụ mmụọ nke aja ana, ndị chi ha bụ mmụọ nke ikuku, ndị chi ha bụ mmụọ nke mmiri, ndị chi ha bụ mmụọ nke anyanwụ. ona chi ahụ bụzi guide angel nke ọbụla ị kpọrọ ya n'asụsụ bekee. ya bụ mmụọ na-edu gị. onweghị onye mụrụ mmụọ, onweghị onye mụrụ mmụọ amụọ ya amụ. ọ dịghị ka onye n'ọgụ ụwa mmadụ mụrụ amụ. chi enweghị njọ, chi enweghị atụtụ. a na-ekwu mụ na chimuso unu a na-akpọ onye nwụrụ anwụ na onye a nwụrụ anwụ ka unu na ya so. onye nwụrụ anwụ nwe ife ọ ga-emenwuru mmadụ na-abụrọ mmụọ ya. anyị na-agọ mma, anyị na-akpọ chi anyị na mmụọ anyị na ya na-abụsoro bịa ụwa. chi anyị na-agụ anyị dịka asụsụ be nna m. maka anyị ka na-agbagwojuchi unu niile anya. ọ mmadụ amagha chi ya ahụ na-efe onye lọrọ ya ụwa ka mmadụ ga-eji bụrụ onye na-agọ mmụọ je na-eweta ụmụ ọgwụ ntụkwe maka na ị ka na-achọkwa chi. ka hapụ ịga n'iru na nke ahụ. ihe na-ekwu okwu ya gbasara ndị si na mmiri bịa ụwa. ịmatacha ihe ndị a niile odo oge anya, o nwere ife so gị bịa ụwa, chụọ aja chụpụ ya. ọ ga ị na-eje ụka, nwa ọbụla a mụrụ ọfụrụ na Kristendom a na-eme ya baptizim. gị bụ onye na-agọ mmụọ bịara ụwa, ịmata onye na-ọgụ ụwa ga-eme eme gị baptizim na ịgọ mmụọ. ime gị baptizim na mgbe ahụ ekpochapụrụ gị ndị ekere ụwa mgbe ahụ ekpochapụrụ gị atụtụ so gị wee bịa ụwa. mụ na ama ha, ọ bụrụ na otu a mmụọ gbapụrụ iche nọkịta na uwe ochie mụ na ọnwụ arụrụ ana ka m na-arụ, mụ na-achọ na m gbanarịrị ya bụ mmehie n'ụwa nọ ya arụrụ anyị na-abịa. ị na-anya nwere ndị bụ n'ụwa nke ha anyị na-ajụ m ụwa nke onye a bịara ọsọ nsọ ya ka ife ọjọọ na-eme ya eche ka onye ahụ n'ụwa ya. e nwere ndị bịara ụwa ahụ na mmadụ ga-egbu ha, ndị bịara n'ụwa ahụ na a ga-anata ha oke ha, ndị bịara n'ụwa ahụ na ha ga-atagide afọ ka ha ga-anọ wee nwụọ. onwe ndị bịara n'ụwa na-enweghị ego eme ka ha kpata ego. onwe ndị bụ na ya na ha tagide afọ ụwa ha bịara ha tagide afọ onye ọzọ ga-anata ha oke ahụ eketa ịkwarị. mana ịgọ mmụọ ga-enyere gị aka afụfụ ya ebenata. ị nọrọ nke ndị ụka kpụrụ pụgatịrị o nyere gị aka, maka mkpụrụ onye kpụrụ ka ọ ga-ahụ. a na-asụ unu mebe ezigbo omume na chenoyi ya. onye ọbụla bụ onye na-agba spidi na ịkpata ego, ịmara na n'ụwa na-abịa abịa ị ga-enwe ego, ị ga-akpata ego. kedu ife ya eji wee kpata ego? onye olocho anụ ya ọgbọpụtakwa ya tawa ọzọ. a na-eme eme ndụ anyị na-ebi kịta ka ị na-ebitere onye ị ga-anọta ụwa maka ntaramahụhụ. ị ka na-ekwu na ị na-ata afọ, ịmebe nke ị na-ekeretiri onye ị ga-anọta ụwa bie na ezi ndụ nọ ya ị na-ekwu okwu ya. ọ bụrụ na ị matacha ụwa gị ka o si wee dị,
chụpụsịa ya bụ nsogbu nke inwe ijebezie na mmiri, jee na mmiri jee chụọ aja. Ma ọ bụgodị na iji ha ewe ka ya eje na mmiri, obi ọcha aka ịkwụ ọtọ ka ihe eji wee je na mmiri. Ọ bụrụ na onye ji mmụọ mmiri ụgwọ na ọ ka ijekwa ụgwọ ndị mmiri ụgwọ naba, ijekwa ụgwọ lawara onwe gị ihe a na-ejezi na mmiri. Nke onwe ndị nwunye enwe ihe ọbụla wo ihe jikọrọ ha na mmiri, na ọ na ha jere otu ọ na-adọ ndị mmadụ atọ. Enwe ndị na-akpọ m na fon, eze nwa chọrọ nke ịkọnetị amụ n'aka agbara mmiri. Ndị dị one enwe dị ka mmiri si wee nọ n'ụzọ ama ọ na-anaghị oke. They just decided to go and initiate themselves n'ime mmiri. Ndị dị one unu pụta ga na-agba unu ụgwọ ihe unu na-ediri ije kwụọ ụgwọ unu ji unu nọcha ụwa yakwa ụwa ọzọ. Mana ndị bụzikwa na ọ bụ ndị a ezinụlọ onye abụ na mmiri, ị ga na-eje ya ihe na-eme unu na-eme unu chụọ aja mmiri, unu achụkwasa abụ unu odobe unu anya tupu ị na-ebido ịchụwa aja mmiri. Mụta ịgọ mmụọ ka o doo gị anya ka ị mara ihe ị na-eje eme, na achụ ha na-aga aja na mmiri na ịbụ nwa mmiri emegokwa gị initiate, ị ga na-achụ aja na-aga. Ị ga-achụgide aja mmiri all the days of your life, as long as ị chọrọ ka ife ọma na-eme na ndụ gị. Nwee ike ịchịkọta aja mmiri si na ike agwụgwọ gị, ike bụ gị ihe ọma ga na-ana, maka na ebe a ka o si wee bịa. Ya bụ eziokwu nke ga-amụ agba ọnụ agba na ntị taa ka m na-agwa unu. Tupu ị na-ebido ịchụba aja mmiri, ọ bụrụ nwa mmiri ọ na-atọ gị ebere oge ije buo aja mgbomgbomgbomgbo amahụ na akwa gbuo na ebula gbuo nọkọrọ ya n'ahụ saa ụnụ ya ụnụ apụta esi na ịchaka ego. Ịdịkwa agọ mmụọ onwekwa mmụọ ị na-agọ, ịdịkwa akpọkwuchi gị iji gosetụla ndị mmiri fi na-achọzi bụ exchange nye aja ị chụrụ ozugbo ịchọ ka mgbada kwụọ gị ụgwọ, ịchọ ka dibịa taa bịa echi. Ị na-ere ahịa n'ahịa okpukọ, ị chọrọ onye nọ na Abuja lụọ gị maka aja mmiri anyị ji eje chụọ asị ọcha ka ọ bụ ihe ị na-enweghị gaghị, ihe ọbụla na-adịghị n'akara ụwa gị gaghị enweta ya. Igweta ị ga-akwụrịrị ụgwọ na ya, maka na ọ bụghị oke nke gị. Onye ọbụla bịara n'ụwa nwere oke nketa ya. Ihe a ga-eji wee mụta ịgọ mmụọ bụ ka ihe ahụ bụ ajọ oke anyị ketere ka chi anyị nwee ike imere anyị ebere, ka okike nwee ike imere anyị ebere, mee ka ajọ oke anyị ketere n'ụwa hapụ ịpụta ife na ndụ anyị. O wee bụrụ ya na nketa ata ụmụnne m, nkụzi mgbagwoju oge anyị ịbata na WhatsApp, akpọna m na fon, voice ka ị ga-eji wee kwuo okwu. Hapụrụ m ya, aga m ege ya. Izite ozi a ofu ụbọchị na m egeghị ya, o ruo echi zitechikwe ya azọ, aga m ege ya ma nye gị ụsa. Abịa na akpọ m akpọ, cheta na onye ahụ ị bịara na be ya na ọmụmụ bụ ọpụrụ iche ka ị chọtara. Kwanyere onwe gị ugwu. Ị bụrụ senetọ bụrụ prezidenti, achọkwa m ịma mụ ka ị chọrọ bịa. Ya mere ịbịa kwanyere m ugwu nke m. Otu a ka ọ dị ụmụnne m, ya mara unu mma, ife ọma pụrụ iche ya na-emere unu. Ụbọchị eke, ụbọchị orie, ụbọchị afọ, ụbọchị nkwọ, anyị na-anụ ụbọchị na